Hello guys, hello people, welcome to this YouTube channel Biafra latest updates. Good morning, good afternoon, good evening, depending on where you're watching from. My people, I saw this video on the internet and I decided to bring it for us to watch. Please do well to watch the video to the end and leave your comments or opinion on the comment section. Every opinion do count on this channel, so do well to write what you think. I'm going to leave the video for all of us to watch, but before then, please do me a favor by clicking on that red subscribe button and turning on your post notification. May God bless you as you do so. See you next time. Chineke biko zọpụta Nnamdi Kanu. Zọpụta Nnamdi Kanu na nsogbu ọ nọ n'ime ya. Ịzọpụtara ya mbụ, zọpụtakwa ya ọzọ. Chukwu okike abịa ama ndị mbụ na ndị egede mmụọ nọ n'ala Igbo nọ n'olu onye amụma kama n'ọzụzụ mmụọ ebe ndị ọgọ. You have been neglected by the people, but biko arise, zọpụta Nnamdi Kanu. Mmụọ n'ebe nna m Amadioha, you the god of war in Agog, in a eme ihe siri ike, zọpụta ya. Ekelele m Chineke pụrụ ihe niile, Chineke kere ihe niile, Chineke kere ụwa niile, Chineke ndị Igbo before ndị oshi Chineke kpọrọ ọkụ abịa n'ala anyị. Biko naanị otu ihe anyị nwere, naanị otu ụgbọ anyị ji eje mba, ihe mikwele na mmiri. Ụgbọ anyị ji eje mba nọ na mmiri, naanị ya nọ na high sea. Chineke mechie ebe niile pụrụ epu ka ụgbọ anyị laghachite, ka o buru anyị jee na high sea. Chineke, ndị Igbo are blind, deaf and dumb, ndị iberibe. Chineke naanị otu onye nyere ha ka o duru ha, duba ha na pasture, green pasture, ọkọkọ ya. Elekwana ihe ndị nzuzu ga-eme. Chineke biko, Chineke biko, Chineke biko, gbaghara na ha, gbaghara na iberibe ha, iberiberizm ha aka. Ọ maka ndị ọcha, ọ maka ndị ọcha, ọ maka some of nna nna anyị ha, iberibe ndị ọcha nọ ha n'isi. But now there is an awakened one of the Biafran people, no on the side of the Chukwu okike abịa ama. Nye m ndụ, aga m na-akpọku aha gị. Thousands and thousands and thousands of ndị Igbo ga-ebilite in the next 10,000, 20,000 years. Ha ga-anụ olu, ha ga-anụ aha Chukwu okike abịa ama. Ha ga-anụ aha Amadioha, nụ aha Kamalọzụ, nụ aha Udo, nụ aha Nne m Chukwu, nụ aha Ogbugwu. Mmụọ dị n'iche n'iche na walk in the side of the holiness and righteousness eji chewa ala Igbo. Nnamdi Kanu, ndụ ya dịrị, ndụ ya dịrị, ndụ ya dịrị, ndụ ya dịrị. Obi m na ahụ m ekwekọtala na ahụ ya dịrị, ka ndụ ya dịrị. Obi m kwere ka ndụ ya dịrị, ahụ m kwere ka ndụ ya dịrị, ọnụ m na-ekwukwenu ka ndụ ya dịrị, ka a ghara inwe sabụ, ka obi m ghara ịsabotachi ihe m na-ekwu, ka ọnụ m ghara ịsabotachi ihe m na-ekwu, ka ahụ m ghara ịsabotachi ihe m na-ekwu. Chineke onye amụma na-asị ahụ m niile ma ọnụ m ma ihe niile m chere n'obi m ka ọ wụrụ for the betterment and for the well-being of the leader of the indigenous people of Biafra, ka ọ pụta from harm's way. Chineke arịọla m gị, otu m jikwuo ya ya dịkwa otu ahụ. Ka ndụ ya dịrị, ka ndụ ya dịrị, ndụ ya dịrị. One day ya pụta, aga m asị nwanne, return to the gods of the land, kama n'ọzụzụ, jee nye ya ihe ọ na-eri, jee rụọrọ ya ụlọ, rụọrọ ya obi, ka o biri n'ala nna gị. Chineke biko mere m ihe. Aga m apụta na social media sị Nnamdi Kanu jee kpọkuo Kamalọzụzụ nna gị. Kamalọzụzụ, which you are the prince of Kamalọzụzụ.
But Chineke, lo tungeja agwakwana ya wụrụ na ya nwụọ. Chineke, biko nye ya ndụ, nye ya arụ isi ike. Aga m agwa ya, aga m atụ ụkwa jara ya eze, si ya gaa kpọrọ ihe nna nna gị dowere, laghachite, hapụ the stupidity of the slave masters, were Chukwu okike abịa ama ga-enye anyị ihe anyị na-achọ. Chineke biko mezuore m ihe. Aga m emekwa ihe m kwuru na aga m eme. Aga m ebuli aha gị elu. Aga m agbasa ozi n'aha gị. Aga m na-ebu amụma n'aha gị, Chukwu okike abịa ama na Amadioha na Kamalụ ọzụzụ. Ka ndụ ya dịrị, ndụ ya dịrị, ndụ ya dịrị. Aga m agwa ya okwu. Return to the gods of the land. Chineke biko mee ebere. Ndụ ya dịrị. Ihe ga-awụkwanụ a big evangelism. Ịgwa ndị Igbo, return to the gods of the land. Put out from the stupidity of Jesus, stupidity of Yahushua. Return to Kamalụ ọzụzụ na Amadioha, mmụọ ndị Igbo na ndị mmeri na ndị otu ha na ndị ezumezu ha. Chineke ekelele m gị. Ka ndụ ya dịrị, ka ndụ ya dịrị, ka ndụ ya dịrị, ka ndụ ya dịrị. Ise ise ise. Ka ndụ ya dịrị, ka ndụ ya dịrị, ka ndụ ya dịrị. Chineke, ihe ahụ enweghị m ntọala. Ihe ahụ ntọala m. Ahụrụ ya orune na Biafran land. Chineke, enweghị m ntọala. Ihe ahụ ntọala m. Eji m ikuku jijiji oji m. Chineke biko nwe ntọala. Aga m agba ntọala. Enweghị m ntọala. Ejile m ihe a jijiji oji m. Nnamdi Kanu, ndụ ya dịrị. Ndụ ya dịrị na Eke. Ndụ ya dịrị na Nkwọ, Afọ, Orie. Ndụ ya dịrị. Ka ndụ ya dịrị n'ahịa na-anọ nke ala Igbo. Mmụọ angel anọ nke ndị Igbo je ije. Ka ndụ ya dịrị. Chineke arịọla m gị. Ise. Nnamdi Kanu, ndụ gị dịrị, ndụ gị dịrị, ndụ gị dịrị. Nụrụ ka ahụrụ ọka ruo na Biafran land, n'ala the gods of the land, ka ha nụrụ ụlọ onye amụma. Chineke arịọ n'aka ka ihe eji n'ikuku na-aga. Ka ndị Nnamdi Kanu, ọgọ m nwoke, ka ndụ ya dịrị, ka ndụ ya dịrị. Chineke, ka ndụ ya dịrị. Ekelele m unu. Chineke gọzie unu. Ọ ga-adịrị ndị Igbo na mma. Ọ ga-adịrị unu na mma. You have to understand something. Don't expect me to speak like pastor. Biko no, bịakwanụ na chọọchị ka nọ nye m offering. Mba, aga m ekwu okwu ka onye amụma. Onye amụma na-ekwu okwu with power. Otu ọ dị. Ọhụkwa ndị amụma na-akpọ nwaanyị onye ọzọ. Ndị amụma na-ege propaganda, na-ege gossip. The only gossip onye amụma na-ege wụ gossip from the supreme. Ịnụ from Chukwu okike abịa ga-agbasara ndị mmadụ ozi.
or gain gossip from somebody, from Sabo, ndị na-eme Nnamdi Kanu ga-ewere ya pụta bịa prọfesa ya ka enwe iberibe Chineke ekelere m gị. Chineke ka ndị Igbo nwere onwe ka iberibe ha ghara ịwụ na ha obstacle. Chineke ka anyị nwere onwe mgbe onye amụma dị ndụ, ka onye amụma soro kpọrọ the leader of the indigenous people of Biafra gaa na Kamalu ọzụzụ ka ọ ga-adụ isi ya, gaa na Kamalu ọzụzụ ala nna ya ga-akpọkuo Kamalu ọzụzụ ji dụ isi ji nwee iyi. Chineke biko ka ndụ ya dịrị, ka anyị nweta ihe anyị na-achọ.